akụkọ nke ụtụtụ nke uruchi tata aha m bụ Obi Ajụlụ Soke. Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo so na ọgbakọ ekpere ndị Dunamis International Gospel Center chịkọbara n'okwu ya na ya bụ mmemme. Gọvanọ Soludo kelere ha otu ha si wee chịkọba onwe ha nke ọma ma kelekwanụ onye nlekọta ya bụ ụlọ ụka maka ekpere na ọlụ ebube na-aga n'iru na ya bụ ụlọ ụka. Ejike Abana wetara anyị akụkọ a. Ya bụ gọvanọ kwuru na agha a na-ebu megide enweghị ezi nchekwa bụ nke bidoro n'isi wee kwuo na ụfọdụ ndị dibịa adịgboroja ahụ bụ ndị nọzi n'ọsọ ugbu a. O mekwara ka amata na ajọ ihe ga-apụ ka ihe wee nwee ike bata. Ọ kpọrọ oku ka ụka na gọọmenti jikọọ aka ọnụ wee kwakọọ ndị ntorobịa site n'inye ha ezi atụmatụ ha ga-eji bara onwe ha uru ma bakwara obodo uru, ma kpọkụzie ndị ụlọ ụka ahụ ka ha gbaa mbọ megharịa iru obodo ka ọ dị ọhụụ n'ihi na ahụ Kristi bụ otu ihe. Na nzaghachi ya, Pastọ Paul Enenche, onye kwupụtara nkwado ya ha na steeti ịrụkọ ọrụ iji kwado ndị ntorobịa, ekpere maka gọvanọ nakwa okpuru ọchịchị 21 nke dị na steeti a bụ ihe ndị pụtara ihe na ya bụ mmemme.